Igbo class world, this is classic match. Ụmụnne, onwe nwoke bịa kpesịrị m na nwunye anara ekwe ka o metụ Bobby aka. Unu ma ihe bụ Bobby nli nwa, you get what I mean. So ọ bịa kpesachazielu m si na ọ na-ewute ya na o tegokwa aka nya Fabi ebigo kịta 1 year ndị nwunye ya amụgo nwa abịa ka egwulie egwu o metụrụ aka na Bobby, nwunye ya ajụ he chu ya ka nkịta jụkụchapụ aka wee iwe sie ọnwụ nye nnọọ boundary. Ọbịa na-ewuti ọbịa na-agwa m ya ọ sị m kedu ihe ọ ga-eme kịta, nwee si ya kedu ihe ị na-emekwe nwunye gị nke ọ nara ekwe ka anyị metụ Bobby aka. Ifugie na ị ga na-emetụnụ Bobby aka. Ụmụ nwoke like Bobby too much, ịghọtago nya bụ nri nwa, you get what I mean. Fa like ya rinne ka ezi ka o si eme n'ụdị a onwe ihe meni na o nwere ebe mmiri si wee ba n'opi ụgbọ gị. O sị m na ọmụ akwa na ọmụ akwa nka m wesi ka m gwa nwunye okwu. So m gwazie nwunye okwu chekwa so ọkwana ya ka m kpọọ nwunye wee na-asị nwunye na ọ dị ọkwa mma ihe ọ na-eme ka ezi ka o si apọnish nwoke. Ọ sị na nwoke abịakwanụ fabia ka egwulie egwu, nwoke abịa welụpụ ya niile ịpịa na nri nwa, ịrọ na nri nwa, ịcha na nri nya welu nnọọ dịtị na ara afịa ọ na-etikwu mkpu. Ọ na-agwa di ya ekwere ege ntị, ọ na-agwa di ya o wee sizie ọnwụ si ihe nwa ga-eme ya me na ọ ga-emelide ịmago ọyabakwu arụ ịmago something like that. Ịmago na ọ na-afịa ofu nya ka nsi ka nyọkwa ụmụ nwoke biko unu na-ege nwaanyị ntị. Ịmago ebe na-afịa ofu ma ọ bụ ịmago nshọt ikwesịrị nri nwa ekwesịrị ka a na-arụ ya like that ka akwụ na-asụ ya ka igwe na-apị ya. And ihe a bụkwa ihe mmụta dịrị ndị single. Ịdị single ikwere ka nwoke bịa welụpụ ya niile na-arụghị ya pịakwụpịakwụ ịmago nnọọ welụpụ ya nnọọ dịka short ama akpụ ya na ọ dị rough, ịghọtago. Ịmago otu okwu dị mma ịma na ọ bụrụ n'obodo ndị ọcha gị na nwaanyị na-egwuri egwu ihe ọ like ka ị ga na-emekwa ime ihe ọ likera ịnọkwa n'okwu na ụka ndị eke nwee ike bịa weli gị. Ọ bụkwa ị na-eme gị na ya na-egwuri egwu ị na-eni ya anya n'iru mmalụ mgbe o chenjiri ma ọ bụ na o wepụghị aka ma ọ na onye gị style iwepụ aka. Ọ bụrụ na ị wepụrụ aka ị na-eme nke adịrị ya mma ọ kpekwe gị na ndị eke eweli gị fụ gị. So ị bụrụ nwaanyị especially n'ụlọ di i wee nweta onye na-eme ụdị ya ahụ na-apị gị arọkwụ ọkwa nri nwa ga-akpọdozi isi na ana ọ dịka ịmụgo nwa. And nwoke ọbụla bịa across ya ọ dịka ịmụgo nwa ma ọ bụ ochie na iwepụkete gị afọ ime ike gwụ gị. So ụmụ nwoke biko na unu a ga na-emetụnụ Bobby aka mana anyara adụ na-emezi ka a ga-asị na ọ bụ akwụ a na-arọzi na-arụ ya rọkwụrọkwụrọkwụ. Mba, o kwesịrị ka emee nye ụnyaahụ. Ekwesịrị ịdị na-eme soft, ekwesịrị ịdị na-eme ka akwa, ekwesịrị ịdị na-eme olesi ma onye ahụ chọzi nke rof ahụ ọ chọzikwasị gị mebe imebe. Mana mụnwa a na-akwa mba imenie nke na-afụ ụfụ a onye bụ ụfọdụ eji ekwe Bobby ahụ egwuri egwu ifugo many people kịta anụ onye ọbụla na-achọzi ka nke kwụrụ ọtọ and ọtụtụ na-ejezi eme nke artificial ọkwụrụ ọtọ fa ewelie na-agba egwu wee na-eme gị anya. Ọ bụ ihe ụmụ nwaanyị ji emeshu asịkwa na nke fa kwụ ọtọ ụfọdụ eweli ihe kebu gị azụ, ịghọtago. So ọkwa ifuru ka nke na-ewu kịta onye nọkata ojekwekwunye nke ọtọ spendi akata mkpego ka esi ka isi gaa na-arụ ya anya na-arụ ya ndị ọ na-afụ ya ụfụ, ịghọtago. So ị ga-akwụsịnata mee nke dị ya mma ị na-eme na-akpọli ohu na-egwuri egwu wute nwunye gị ebe na-afụ ya ụfụ ma ọ bụ na-enye nsogbu. Ịmago unu kee na-eke unu richie compromise nya nke na ọnọrọ eme enjoy ịrapụ ya ijos rapụ ya mana ị ga na-emetụ aka mana ọ ga-adị soft ọ bụrụ nke ndị rof. Ọ chọzikwa inwetasịkwa onye chọọsị gị mebe rof imebezikwa rof ịma na onye gị go ahead. Mana ọ bụrụ na onye go ahead ịbịa ka ime rof ọjụ ọ sị gị mba ka ewelie slowly ka ewelie nwayọọ ka ewelie gentle, ịghọtago. Onwe onye chọọ gentle nwe onye chọọ rof. So onye chọkwanụ rof inye rof, onye chọọ gentle inye gentle. Oke ka ị na-apịzi ọ na-afụkwana ya afụ azụminikwenu na o were aka dọọ gị na ngedegwu dọsie gị ike dọọ gị atịkpa na-adọsi gị ka ọ na-adọgbu gị adọgbu ka ihe ị ga-eme onye ka iji ga-amụ ya la onwe gị jos chekigodi ka in short onye ọbụla na-apị gị nnọọ like that na-adọ gị ya like that ijos dọdie na ngedegwu dọọ nya nke ma ọ bụrụ na ị na-agwụ ya ọ nara ike gị ntị imenini na ị na-egwuri egwu ịdọkwa anya na ngedegwu ji ịdọ nya jaa ịdọlụ ya na-aga nya ịdọdosie nya ike dọọ nya jaa
ka ị mara ma mkpu gara akwụ gị n'ọnụ ifu gị. So onye ọbụla mara ihe dị mma ka o mee mara ihe dị mma mee. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma ka emesịa.